Igbo ekene m no Igbo ndị ọma njem na Igbo mụrụ nze m ọzọ ya mana ege m ntị nọ n'ihe gazeli nke n'ụbọchị nke tata. Biko achọrọ m ka ị nene this video ka anyị duru gị gagharịa na phase 1 Zion City. Eduru gị gagharịa because we phase 1 we phase 2. Biko nene this video. Okay. Ejuwa mana anyị nidiri ọkada iji gbada ebe ahụ. Anyị eji nwụkọ ọkpa wee gbada ebe ahụ. Anyị nidiri ọkada. Makwa ebe anyị na-eji ife a. Ejuwa bụrụgo m isi ga apụpụta n'ụzọ. Ịma na isi ga ndị mmadụ. Iya karere. Oga Chukwu. Ebu go back with agbo no Ngokpala. Last email exercise. Last email exercise. What about meji? One. Live na azụ. Even as here, the chairman I, the chairman I, even as even as even as Our Lady of Grace. Magwara ndị ọkada nọ n'ime ebe a lu 2000 esi m were buru ọkada bịa. Ndị ọkada nọ n'ime ebe a lu 2000. Maazị maka ndị na-elegasị ife. Ahazi ekwu okwu ndị shọtụl. Ndị ọkada nọ n'ime ebe a na shuttle bus si nọ n'ime ebe a. Ya shuttle bus si nọ n'ime ebe a kịta akarịrị na ha pekata mpe and etu a ka ọ esi atụ na ọhụrụ na Evangelist Ebuka Obi eventually mechasị gbadata ebe a final. Etu a ka ọ esi atụ ndị mmadụ na-asị na ha aghọta ife a na-akọ na ọ na-ekwugheri. Onwekwu the caliber of big man anọghị ebe ahụ. Ị na-anya n'afọ ma Prado ma Heros ma ndị ji polisi bịa. So momo yeah, for ya, this is just one section. No, ever I go one section. For ya, it is already a city. Then Anya, left or right? Then Anya, left or right? On your lawyer, boy.
onyelu ya je chọrọ ogbe ifụlọ ma those still under construction onyelu ya je chọrọ ogbe mata ya sị na ndị otu ya jenụ chọrọ ọbụ na abụbụkwu nwee size abụbụkwu nwee size this is the life abụbụkwu nwee size lee ịma ndị ọkada ịma ndị keke ịma ndị shuttle buses juru ebe a ịma buses one n'oduru wee na-agbadata ebe a both for Lagos and many places etu wee fụrụ ka this city ga-esi wee do n'ọwụ na eventually Evangelist Ebuka Obi gbadata ịghọtago lee n'anya akwa ije ka m na-aga since daalụ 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 ka anyị kọtụọ saịdị ya ifuru ebe anyị na-agbadata ifuru ya it is already a city ifuru ya ifuru ya nwanne ifuru ya construction na-aga ma n'azụ ifuru ya ozie obologo chekie sorry fụrụ sọ ndị ọkada na-eso ndị ọkada nwanne ozi ụbụrụ chekie ka ịma blọk one eyuzugoro ebe a malụ penti eyuzugoro ebe a ma materials eyuzugoro ebe a were ụbụrụ chekie this is Ngokpala ahụ this is Ngokpala ebe ahụ wa Abuja ịghọtago fụrụ ya nwanne m ifuru ife na-eme ma ọ nwụọ ife mebe sirila ego gawa n'iru sirila ego gawa n'iru yeah. Mama yeah. Ife kwuru ka a na-eme ifuru ifuru ebe a ukwo anyị pụta ọzọ ka anyị jee saịdị ebe a na-alụ mmiri market fụrụ ebe eni iwu mmiri market ebe ndị na-ele ife ya anọ and this is just one section of it o nwekwara another side ebe m ejekwa fụkwa over 200 buildings springing up again iche na-egwuregwu ka aka na-egwu maazie ka ọ ya adụ na Ebuka Obi mechaa gbadata ebe a daalụ ifu filling station ifu fuel station ka fuel station ifu fuel station joke joke Benji ifolo akwa na ije ụwa ọ na-agagwo ebe ị nọ ụkwụ Ngokpala na-ekwo fụrụ ndị ọkada nọ n'ime ebe a ndị ọkada nọ n'ime ebe a pịkata mpe ha karị 2000 shuttle buses n'ebe a pịkata mpe
ha karịrị 1000. Keke na ebe a pekata mpe ha karịrị 1000. Hazi ekwukwada commercial buses si ma Ọnịsha ma Aba ma Lagos pụrụ people na-abịa ị nọ na-ekwugheri. Then ịma ụdị blọk erigolo ebe a ịma material niile iron rod ife niile ahụ from our market ka esi ebupụta money in the pocket of our people ị nọ na-ekwugheri na-akọgheri na people. Nwanne udo dị na efiri station ebe ahụ ịghọtago na-eyihe ọkada ezughode ezu ọkwọ ụfọdụ ndị si Ngokpala junction a transport to ihu Zion Gate, ndị si from Zion Gate a transport to ime auditorium ịghọtago a transport to ime auditorium ịghọtago ifo building ka na-agbadakwa. And this is just the first phase yo. I will take you round the second phase ebe ahụ na ọ ka more of residential. In fact, I will take you to the residential part. Then you will now talk about even development ebe a butezie n'alụ to the other part of Ngokpala. Ebe people go share n'alụ property ma ndị na-alụkwa hotel ha, because of course onwe the number of hotel alụrụ ebe a yesu ndị na ebe a, so people will have to be building from other places. You got to go. Neneye 11 minutes ka nka na-aga o. Kwa mmadụ na-elele ife ebe a ị nọ na-ekwugheri na-eyihe na ma foundation o ifụrụ na-eyihe ifụrụ ife niile akwụkwọ ma foundation ifụrụ rod ifụrụ ya the rod otu a ka esi ekwue from different markets. Ifụrụ ebe ahụ foundation mmadụ mekwala ka na-arị ihe afụkwa ọzọ nekwa rod ka blocks. Moto gbatarukwa n'ime ebe ahụ ifụrụ nekwa foundation ka a na-enikwa ebe a. Ọ ka nke ahụ Seraphic Hospital abi nke ahụ hospital ọnya ọ Seraphic Hospital nke ahụ Seraphic Hospital ka a na-ebuga ebe a for ya. And then I have to go function herself for this program, and I have to go function for ya, and I have to go function. Go and all extend the low because na people hold yet. If people hold yet, so meaning no extend and don't wake in car to Kunanka ya hospital. Ejo wa buni si guputa n'ụzọ. Ejo wa guputa n'isi gu n'ụzọ. Na theory si meba ana ma na side isi. Woli si ga block o. Chireke. Isi me buka. Evugolo. Ne go auditorium asi we dolo. Na plan ebe ahụ maka. Fuko si we dolo ka ibi n'etiti. Ebe agwo so ọta to nke ahụ. Ebe na nke ahụ so ọta. Ya, ebe ka ị na-eje. Auditorium nye ya awusi. Nya. Ịgba. Ịdị ya ebe para nche. Ebe. This Okada. So 3 days ago and the other 3 days here and the weeks before these 3 days was because before 3 weeks ago, people Anatasha go move to this part. If you hear, I want to say back it. I want you, and I like it. Then I can. You want to go? Dalo. If you hear, and I like it. Then I can. Onye na-eso. Ọ Musa. Sabiro. Anya na-aba n'ime ọfịa. Anya na-atọ ọja bụ kai. Ibu ife na afịa. So onye na-asị, go and build factory and create employment in Ngokpala. What employment can be more than this? More than 5,000 to 10,000 people they benefit from this project. You know, Kugeri. Yeah? Chukodo onwe unu ọwụrụ ngo. So now people are good materials. Okay, we are not talking about more than how many thousand
wụkasị nọ na Ngokpala enwere m ndị nọ na site ebe m na-alụgodo ọrụ etu a ka esi nwee different people nọ na different site ebe a wụ commercial section o oge m kpọrọ uruo na residential itinye mkpu ekwugheri a na-akọ ọnụ efu kegwan ebe isi bịa Lagos ya na afịọ mba ama mush don't worry hey na ife dị mma o ma ọ dị na ọsọsọ ngụ ka ego city light at ebe a bido from entrance since over 15 minutes na-afọ ọkada ndị ọkada na-ala shapiọm ndị niile nwegasịziri blọk indọstrị ebe a na wonyere Ebuka Obi aka oge eruogo oge ndị igwe niile nọ na Anambra steeti ya adechi Evangelist Ebuka Obi echichi ịkpọ ya ure eshie ya echichi nwanne daalụ o ịkpọ ya ure eshie ya echichi shieni ya echichi na ife nwoke menwuru onye na-egosi ife a heye mbụrụ gbada residential site itinye mkpu ifuzie even development the thing na-ewetazi na Ngokpala at large ife a na-eme ma ndị Ngokpala nọkwa na-eri o ịghọtago a lot of people yeje stock up their shops and ụfọdụ nwere ike sị ọkwari program a na-eme 3 times in a year ịtụwuo n'onwe gị even currently kịta program a na-ebudatazi ebe a na-akarị because 10 days medical outreach emere ụbọchị ya ebe a ka emerie teko new year ife a ka ọgụnụ a lot of things and oge ọ gbadataziela ebe a complete etu a ka ebe a ya datụ ịma ha oje jụọ ka Victory Estate na-adụ ịghọtago Uzana Estate brother Uzana Estate kedu afọ Peace Estate, Uzana Estate, Victory Estate, and ebe niile even the entire arm ward of it. The other go Galway House. Yeah, Galway House. Yeah. Let's go here with the best update you need. Yeah, let's go here with the best update you need. For yeah. We are almost getting close to the auditorium for there. Even our way house. In the nature, even a member, we are saying all the whole money one musu.